Ndewokwanụ na mbụ Korea. Kedu ka ụnụ dị? Kedu ka ezinụlọ ụnụ dị? Eji m aka na onye ọbụla dị mma. Okay, ana m ewetara unu ihe ejije a. Ọ bụghị na iru akwụkwọ a ka m kwesịrị iweta ihe ejije a, mana ihe mere m ji na-eweta ya n'iru akwụkwọ a bụ maka na ebe a ka ndị na-esonyere m ka nkụ n'ebe a. Ya mere m ji na-eweta ya ebe a. M kwụchakwa ya ebe a, aga m ewerekwa ya gaa n'ejije nke Igbo m, ebe m na-achọ ime ka o too, na-achọkwanụ ka gị nwa na-ekiri m ugbu a mụta asụsụ Igbo. Ihe bụrụ m bịa ebe a taa bụ ihe gbasara aha. Ihe gbasara aha. Gịnị bụ aha? Na mbụ, ị ga-ajụ onwe gị, gịnị bụ aha? Aha bụ ejiri mara mmadụ nke ndị